Ndị Ukwalla obodo na-asụ Igala na kansụl Anambra West merụbere mmemme Ofala nke afọ 2024 nke eze ọdịnala ha bụ Igwe Joseph Ajodo. Ya bụ mmemme kpọtara ndị Ukwalla niile ma nwoke ma nwaanyị ha wee merụbe mmemme eze ọdịnala ha bụ Igwe Ajodo bụ onye na-akpọ Igashi Ukwalla bụ eze ọdịnala izi ichigoro obodo ahụ afọ 23. Amaka Okoye wetara anyị akụkọ. Igwe Ajodo bụkwa onye isi oche nke ndị Anambra North Traditional Rulers Council ya bụ Ofala nke kpụrụ ọkụ n'ọnụ mgbe nwunye Igashi Ukwalla bụ Lady Nonye Ajodo bupụtara ọjị ma bunyezie di ya nke soterezi na ekpeweziri ekpere ọjị mgbe ọ na-agwazi ndị niile bịara ya bụ Ofala okwu ka Igwe Ajodo siri na kamgbe ya rigoro n'oche dịka onye eze Ukwalla na ya adọtago mmepe atọ na ya bụ obodo karịchasịa udo na nchekwa ịdị n'otu na ịhụrịta mmadụ ibe n'anya bụzi nke kpụrụ ọkụ n'ọnụ na ya bụ obodo ma sịkwazịa na enwere mmepe dị iche iche na ọganiru dị iche iche nke sitere n'aka ndị nwoke na ndị nwanyị ndị obodo ha mgbe ọ na-ekpezi ekpere n'isi ya bụ obodo ka Igwe Ajodo toro aka na-achị steeti a bụ gọvanọ Chukwuma Soludo maka ihe ndị ahụ eji enyere ndụ aka o wubere na Ukwalla ma nwezie ụlọ ọgwụ ebe ha na-eje anarụ arụike ebe alụkwara ụlọ ezumezu nke akpọrọ town hall ebe ha na-anọ akparịta ụka mgbe ọ na-adọnyere ndị Ukwalla ukwu ka onye traditional ruler nke Owele community bụ Igwe Raymond Onoja siri na dịka ndị agbata obi wee nyere ndị Ukwalla na ha na-eme ọfụma karịchasịa na Igwe Ajodo bụ onye nke na-achọ udo kwurukwa na eziokwu ma sịkwazịa na ihe eji wee mara Ukwalla bụ Igwe Ajodo mgbe ọ na-akọzirịtezi obi ụtọ ya wee nyere ya bụ mmemme ka onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Anambra West bụ Maazị Felix Ikechi siri na Igashi Ukwalla bụ onye ha mara dịka onye na-ekwu eziokwu na-achọ udo ma na-emekwa ihe niile dịka o si kwesị. Igwe Ajodo jikwa oge ahụ o ji merube Ofala wee chie ụfọdụ ndị mmadụ eji okwu ha agba izu echichi na ndị donyerekwa ha ukwu ihu na enwere ọganiru na ya bụ obodo ebe ọ gụnyere Chief Dan Ozemene onye nke akwanyere ugwu dịka odenjinji Ukwalla, Bishop nke Anglican Diocese nke mba mmiri bụ Right Reverend Obiora Uzochukwu na Mbore kara ụka iji wee bido ya bụ Ofala site na Ukwalla n'okpuru ọchịchị Anambra West. Abụ m Amaka Okoye maka akụkọ ụwa ABS.